ngwa gee ntị wụchaa ntị gị nke ọma ụmụ anụmanụ ka anyị gụpụta ife nwanne anyị nwoke dere ebe a. O dere na send a direct message, ọ na o dere na comment section. Aka m ejewe mee vidio ife ọfụma beti ngosi ebe ị nwere ike ịga afịa ọfụma ifụrụ ya. So ka m gụpụta ya ife o dere ebe a. Onye abụrụ anụmanụ, this nwanne anyị nwoke a abụrụ anụmanụ. Mma gwa iliziri ife m ojiri bụ anụmanụ. Ọ sịrị ebe a, I regret coming to this country. I am only 4 months in this country. But if I see my opportunity, I'm going back immediately. Ọbụla anụmanụ, this guy abụrụ anụmanụ. Ọ nọ barely 4 months so ka ọ ka batara. Ọ na-achọ offer opportunity na ya na-anachi back. So betinye nchi igwe unu na ife meje ekpọ ya anụmanụ bụ na o nwere ihe ọma ọ ka esoro unu lena odo na mmanụ unu enyegokwu ya left and right na wafọ yo na ndị ochie akọ elie na ndị na-ana iyi ọkwa ndị ofudo na street na-ata afụ abịa bunye bi oche nna anyị na wafọ yo ọkwa nwaanyị chọọ nwaanyị na ọkwa nwaanyị bụ ọrụ hie ọkwa ife obodo nye chọọ nwaanyị na ya esi jide nwaanyị ịmara how far ewere ID ebere oge nke ma ọcha akwụkwọ nye yi nke onye na-akụkwa ihe enwekwa akwụkwọ onye na-akụ ili ife a enwekwa akwụkwọ. Ọ nọkwa na steeti ata afụ na-azụ nwa anụmanụ nwaanyị ya obodo ọ na-akpa afa dutelie plus nke ọ mụrụ na-abụrọkwa ụmụ ya o because na onwere ka ihe esi ka o si bụ so ya nwa n'ala nwaanyị ya. Ọ bụrụkwa nke ọ mụrụ ya ọfụ n'anya bụkwa nwa ya nke ọ chịkwa wee bịa ọ na-atakwa afụ na steeti na-azụ ya. Ọ chọọ ka onye abịara ọfụ na-adịde kuchie nwaanyị because nwaanyị ihe enweta chi na ụmụ nwaanyị ọbụla ị nwetara n'obodo achị ụmụ ihe nwetara nke achịrọ na ụmụ ihe nweta nke aka akpọfuru oyele for where ọ ndị befa na-akpọfu ha oyele ti ha afọ ime ha mụọ ibo mụọ ito before ha achọba unu oke make sure na ala adago flat ihe niile ayọtọkoro pịtọpịta abacha ejugo n'ikpe before ha achọwa unu bụ ndị because ama na unu enyerịta ego na unu bụ ụmụ anụmanụ na unu na-ewepụta ego when it comes for nwaanyị obodo. So ifuru onye anụ a dị barely 4 months wee na-asụ for opportunity mana ihe nche igwe ya bụ ama opportunity ọ na-achọkwa o because for mụnwa ma ọ ya afụ vidio ihe nche egwu ya bụ ya were return ticket okay return ticket ya emega expire because ọ ha is 3 months were ọ bụ na return ticket dị ya nachi ya azụ ọ bụkwa na ọ dịrị anya kwuo na platform asị na ọ chọrọ ego ticket eji nachi ya ka anyị chọọla ya ego. Ọ bụla na ịnwero mmadụ hie nwee ike inye ya ego ije chọọ ebe ya efisi onwe ọ nye ya ego ibute afịa lebe nwe mmadụ gị na bụ ihe join na-eje lebe afịa unu fil nọ afịa ka ya ga-ele n'obodo ewe survive ọ ka ihe ọzọ dị ka eme nwere aka ọrụ kedu ife n'obodo eme ị nwere aka ọrụ asị kịta ji elebe ife na siti mee he ka nri nwụọ melekwa ihe na si je kpọsi ihe na siti ya elelie ka ihe ọzọ dị ka ihe eme ị na-achọ opportunity wa ọzọ etinye ije egba game na iwere nke alie emego iwere nke alie emego ịtagbuo onwe na-afụ n'obodo a ọsọ ha akpọnye yi nwaanyị ọsọ ha asịghị nke nwa hey na ịnweta nwaanyị kịta yuzo ID nye mee nke ọtụ akwụkwọ mee nke nwa akwụkwọ ịmara atụ akwụkwọ ịtụtara ọnụ if agụ anyụcha ya anya ịghọtago. So for me nsị gị chọọ ego tiket mee akwụkwọ mee gbaa tiket now nachi ya back be anyị na bakwa ichekwa na-eche. Ọ bụ na ị nwere ego tiketi gwa m dem na comment section ị nwere ego tiketi ka a tụọla ya ego tiketi ndị ala na ebe a esokwe ntụ ego tiketi ọ bụrụ sọ mụnwa ya atụ mụnwa enwekwuru ndị ala na ụmụ anụmanụ na ebe a eso m atụkọ ego tiketi nye gị ka ị naba ugbu a n'onu ndị Imo steeti ị naba kịta n'oge adịskwa ị gekwa na ntị ya onye ochie ya ekwu onye ochie ọbụla chọrọ ịgwa ya okwu na egodi ebido n'isi access jụọ ya ka ebe ụnụ ya dị obikwa na suburb jụọ ya ka unu obi na suburb cutting space jụọ ya ma o nwekwe moto ọ na-anya ọ bụkwa moto eji azụ atụke jụọ ya kedu ebe shop ya dị ka ebe company ya dị ọ bụkwa na ọ na-ele ọgwụ because ị na-ele ọgwụ enwepụkwa achievement ọgwụ nna asịkwa ha ya eti na line ọgwụ ka ilewe ọgwụ ịtachasị afụ ndị ekilikata ile ma igwe iji azụ ndị ọgwụ nwa na-afụzi kọstọma igwe ada ebezi ebe. So ihe na-achọ inye ya advice ịnachi ya azụ ọ bụ na iji ego ijeje chọọ ihe ya agụ mebi ọ dịse ke ya a na-akpọdị ha ma atabikwuolu ụlọ ile ebe a biko kenen jeme IT student ya all this IT student ịgụ onye ọfụma mmalụ ife ị na-alụ ọ bụgo private company je na-alụ
before ha si jee chọta nwaanyị obodo enwere akọl fis begodo nwaanyị obodo because ha ncha niile na-asaka yalị onwe ifefa na-alụ onwekwa ifefa na-alụ ije fis godo ifugodo nke na-alụ na bank nke na-alụ na gọọmenti wọk ọkwa gị nwanyị na-agba petrol na-eti na moto ka anyị la na-apụkwa igekwere ndị ochie ntị onye kwere onye ige ntị nabakwa dere m comment section ebe ọ bụ na ifuru ego tiketi ka a mekele plan ka isi obodo a zuzupụa before ilena wushi mana fomons inogere ebe ilena goli ịla ka ifugo na nwaanyị bụ ife dịzi nweta ekwa gwa m na comment section ọkwa nwaanyị bụ ife dịzi nweta n'obodo a yes ị na-alakwali ibonibokwulu ịlago maybe 3 some 2 some 4 some ịkpọrọ 4 bịa sị m do me as you do my sister, do me as you do my sister, I want to enjoy like my sister. Ị na-alọ nwanne ya nwaanyị ị na-ayọ alọ ya nwaanyị na-anụ sandị ọ gwaghị obini ozugbo si bịa mee ihe ime nwanne nwaanyị ji enwe anwụrị they share. So gwa m na comment section ma ọ bụ na idile dị na ala nara apụ ibife ile na ibu ọkwa anụmanụ